onwe inu stela ya ebe inu asị na okenye na-abọta isi ọkụkọ ụmụaka abụọ anụ ahụ ụbụ okenye taa isi ọkụkọ ụmụaka abụọ ya ụbụ Chukwuemeka ọsị na uche ka eji egbu ajọ anụ Chukwuemeka Paul egwu ọnwụ ezi Owere ọsị na uche ka eji egbu ajọ anụ enwe ka eji egbu agwọba na mmiri agwọba na ite mmiri ọ bụ nwịma mmiri ụgbana ji saa ụkwụ ka ugo ji wee ụwa arụ wee bụrụ ugo mmiri ụgbana ji wee saa ụkwụ ka ugo ji wee wụọ arụ wee bụrụ ugo ụgbana na ugo bụ inu ya sị na ejighị ọnụ etinye azụ n'ofe ị na-ete ofe ese aba ọgaranya n'afa ịmụwa nwa nwoke ebe agha ọgaranya na m agaghị eji ka m wee zeta agbọ wee kpụrụ mbekwu debe n'ụlọ ebe agaghị eji ka m wee zeta agbọ wee kpụrụ mbekwu debe n'ụlọ o nwere ha na-ezeta agbọ ya izeta agbọ ewu mmụọ ise zeta agbọ dị nzu zeta agbọ ewu zota agbọ efi na-agba n'izu ọsị na ọ bụrụ na egbughọ ngwere nwere ọdụ na-abọ na ọ gaghị ete aka nke nwere ọdụ ịtọ apụta ọ bụrụ na egburu ngwere nwere ọdụ na-abọ ọ gaghị ete aka ngwere nwere ọdụ ịtọ apụta ihe ngwere na-enwe ofu ọdụ ngwere na-agụ iyi bụ nwanne mana ngwere nọzi n'ụlọ dọbele agụ iyi nọdụ na-agụ buo ibu ngwere ada achọ okwu mana ofu ọdụ ka ha na-enwe ọdụ ha na-enwe ofu ụdị ite onwe ha ngwere nwere ọdụ na-abụọ bụ ihe ọjọọ ka ọ bụ ịfụ ha anya taghị ịtarị esi naanị ọ na-aka nwụrụ nwa mgbe emesịala anyị apịa kịta apịalụ one mgbe anụ apịtara agwụ nwa oge ọkọ ya na-eji ịtara azụ ụmụ ya o wee siri ime ebe ha were si mgbe ọ na-ewere ego otu kọbọ baa na iwe tọlọ lekọta wee sisi a na-ekwu o wee ego ise were oru ego ofu mozi dọba akpa ego buru ya inu ọzọ sịrị na m agaghị asị nwata kụnielu m n'oche na nne akpọghị ya nne ya akpọ ya ịpụta nwatakịrị ka ọ gịga na n'elu oche kara ahụ ugbu a ide efu ide asaa ide efu ọzọ ide isii ịnọ ite naanị nke ịbụa ite naanị nke ịtọ idezie ise dekwa ise ọzọ iwere ịtọ mechie ya kọọ ya ọ ya abanye okenye aka maọbụ ịkpọ okenye akpọ na ọ bụ n'ịma ha ede okenye nza gị o were aka ya detuo olu gị